to Jinaki, which you go yaga. Oh, God, is it you guys yaga? I said, I never want to come to Virgo. Oh, God, one of them, I had a lot of them bicycle. You got Martha Mariana. Buying your rocket, snapping, aqua gets in. Oh, God, never man can never go, never man can never go. We provide never man can never go, never man can never go. We provide a woman, model can never man can never go, never man can never go. We provide. If you go abokum, you can never know. We go no way. And I did have no more. Oh, my way, Mount never. Oh, Valele. Never man can never go, never man can never go. I can never be.
achụ ego business pharmacy na-ekene isi na ndebe mmadụ ka ndebe ego onye ọma na-alụ nwanne m chukwu na ya lụghị nwanne m obi mmanwụ na-akpọ ya ego onye ọma bụ mmanwụ ego ndebe mmadụ ka ndebe ego isi na kenelu gị nụ nke si na-enwe akụ praivo ezi emo praivo obi esi na-enwe akụ nwa praivo na mmịasị ana onye ọma nke si na nwanne m nụ nwa praivo mmanwụ na-akpọ ya n'egwu a ele onye egwu ya m egwu olu ka ị ga-edebe ego nụ ka ije nwedebe nwanne gị nụ ego na-agwụ agụ mmadụ na-ebike nka ọ na-enu praivo esi na kenelu gị nụ ya bụ nwanne gị ya wee dochite nwanne gị nwanne azụ ke na ndebe mmadụ ka ndebe ego esi na nwa aka nwanne m ma nwebụ ego praivo nwanne m nụ unu ma pụta ọzọ nụ ụmụ enwego praivo nwakọ biko kenele m bobi obele nwa na-emesiri ike anyị si meela tada mazụ anwụla ma nwewago ọzọ ele oji menụ ụgbọala gesina nwakọ gesina kenele gị ezi ọhịa aka gị Ikechukwu Nwachukwu icon big ya bụ ezi ọhịgo amịasị ana Ikechukwu nwanne m nụ Ikechukwu Nwachukwu nụ icon big nwanne m privacy na nkene ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego ya bụ Ikechukwu Nwachukwu icon mmanwụ na wenụ ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego ụmụ Igbo bịa n'ụlọ ọnụ ụmụnne Naijiria bịa n'ụlọ ọnụ Afrịka bịa n'ụlọ ọnụ Yoruba bịa n'ụlọ ọnụ ma wee ya ọgọsede anelu Nwachukwu ma wee lazọ esi na kelele gị Nnamdị Anakweze akwụnyele nna na mmụ ọba akụ Nnamdị nwanne m nụ Anakweze nwanne m anyọma Nnamdị nwanne m nụ Anakweze anyọma akwụnyele nna obi nwa mama esi na kelele Emmanuel Odoba papa Chinos ya na Fachioma ọ gaala ekene yo ọgọzede ya nna iru Igwebike ejigre na mmịasị anam business pharmacy Lagos and Awka branch esi na kene odozi akụ ya Adaobi Emma Odoba ilu ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego Emmanuel Odoba Bachi n'oso ngemo Fachioma Bobi si nkele yo Bobi nwa mama Bobi obele nwanna bịala egwu na ndebe mmadụ ka ndebe ego onye ọma mụ Bobi nwa mama Bobi omogo nwa mama ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego egwu aka ndị bịa Bobi nwa mama esi na kelele gị Chunoso Emmanuel gọvanọ n'ọmụma Imo steeti amnelu Obi ọ sị na kelele yo Chunoso yọma mụnụ Emmanuel nwanne m gọvanọ n'ọmụma Imo steeti
ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego onye nwanne lụ nwanne nwachukwu ma wela ndụ ọ bụ na ndị atanụ ebe ahụ ka isi eche nwanne m Lagos oge ịbịa atụ aka ife melite nwanne m ma mmiri akọnye mmiri atana mmadụ ahụla obi odogwu ọrọje ibi isi mere m ọkọ nwanne m si anyị akọnarị na ebe ọdụ chukwu gọrọ ya n'elu ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego egwu ahụ bụ ndụmọdụ obere ya ọzọ adị egwu nwanne mana ọ dị ka egwu ị ga-agba atịmarị a nyarọ gị anyị ji egwu a wee na-ekene Uchenna bụ maka Ogbuefi Jaja na Lagos branch na-ekene ya Uchenna nwanne m na Uchenna dị maka nụ Uchenna mmanwụ na-akpọ Bobby si kene ya nụ ya bụ nnalụ nwanne m na ndebe mmadụ ka ndebe ego nụ olukige debe ego nụ jewe ndebe nwanne ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego Bobby ka nna abịala egwu a Bobby si kene gị Uchenna dị maka nụ ndị Igbo Ogbuefi Jaja nwanne m Lagos branch ọma ọgọ nwanne ị ga-ama atịmarị a ọ na-agba ụlọ n'elu basikụ na besi ma ị nyarọ gị dị na snape nwanne akwa ga-ege ntị adịkwa nwoke adịrịrị ibudu ego ọgọ jede onye ọma Nnamdị Benenu Nnamdị nwanne kwenu nke Igbo jebe nwelo nwamịata na ọna biznes famasi ọma ọgọ jede Bobby nwa mama esi na kelere Nnamdị anekwe ojembe nwelo ramịata na biznes famasi Lagos branch na-ekele yo ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego wawa ka ndebe nụ mụ ahwalere ka ndebe je mkpu abụ mkpu mmanwụ biko na-etinye dada mkpu abụ mkpu mmanwụ ekwekwe mmanwụ na-agụ ekwekwe ọgọ jede Chinedu Chiego Chinwoba nwanne ata na mma odogwu n'India ajakwa aka Igbo odogwu n'India ụfọdụ ije n'India je nata lụso ebe ahụ gbalaka nata ma gị ijele ibulike nata ịbịala otu ụmụnne go Igbo ajakwa aka ike n'India mmele donet nwa nkịta oele ochidelu Igbo ajakwa aka biko kene nwa bụ nwanne na bụ ụcha nwanne aka na lụrụ ya ọrụ ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego nwa bụ ezi ọcha ọbịa bụla agụ kedu maka Sochi obere nwanyị egbe ọkụ ojede ọnụ mamba mara nwanne m nwa mmụọba Igbo ojuju nwanne m ike bi n'oke nwanne m ọ na-akpọ ojuju Igbo onye ọma mba mara nwanne m nwa mmụọba nụ Igbo ojuju nwanne m ike bi n'oke odogwo ezi ọhịa na ịga nne m omena wasa izi ọhịa na ịga mba mara m ọba ojuju ike bi n'oke na-ekele ya esi na nkele ezi odozi akụ Uchechukwu Mbamale ya na ezi nwa gị Onyinye-Chukwu Mbamale ekenazikwa Chikeluo maọba owo obi isi ije owo dada ya na Madam Benedict maọba kelezikwa
rie mụọba ojuju si na nlote unu mba male nwanne m nụ ndebe mmadụ ka ndebe ego egwu a ka nna akpale ojuju igbo ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego ụmụ igbo ka nna akpanụ olu ka ị ga-edebe ego nụ jewedewa nwanne gị n'ego na-agwụ agụ mmadụ na-ebike ka ọ dị n'ụwa ụmụnne ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego ọgwụba okwute Jizọs ọ gaala olulu isi na nlọta ere ezuoli akụke chukwu nọ ya na ya bụtoro chukwu sodi mmadụ nwebuka ka isi nwanyị ọ dị ka eji eme nụ mmachi amaka isi na nkenelu gị nụ nwanne m okoye nwanne ndebe mmadụ ka ndebe ego sọmbere igwe edo ị ga-adị esi m kenelu gị nụ ka nkenelu go atone nwanne gị nụ mampas biko jise ike ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego ọ dị ka nna abịala ebe ọmụnụ obele nwa na-emesiri ike bọbi ebe n'ugwu kelabane nna alụ aikene bọbi mama aikene bọbi ọnụma aikene bọbi ibi ije chere anya ọja akọnarị n'ahịa ibi ije chụ ọja akọnarị n'ahịa obi nwa mama ifi ije mọgụ akọnarị eze ọmọgụ ibi ije mọgụ akọnarị n'ahịa ọ na-ezo ojije gị ga-abụ ewele ọnabụ asị na gị ga-abụ ewele ezi ụka ojije gị ga-abụ ezinụlọ eloji na ọ ga-abụ ibe mara mma mmiri odido ga dị n'ime ndụ mmiri bụ ndụ mmiri ga-eji emewe ọkụ ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego ka na-eti nwachale aka dị agwa ndị nke ndụ mmanwụ na-akpọ gị umekole nụnụ egwu a na-atụ ite nke na-eti nwachale mgbịrịgba mmadụ n'ezi na-atụ egwu anyị si mmọnwụ tie mmọnwụ n'okwu adịghị oke ka na-eti nwachale aka dịle anyị si na umekolu n'elu egwu a na-atụ ite uche mmọnwụ okwu a na-adị ya esi kwanye arụ gị ọdị na nke n'elu gị nụ tọnda nwanne gị nwo ya bụ ebu igwe nụ tọnda nwanne gị nwanne mmadụ ya bụchie nwanne jaki nwanne gị onye ọma jaki nwanne gị jaki nwanne gị nwanne lọsị chukwu ozi ego ndebe mmadụ ka ndebe ego kanati nwachale papachi emelo chige meliwo nyaki ibola ro pa aro oki emeli irenu ku afu ma ekwekwe ike ndebe mmadụ ka ndebe ego nụ ndebe mmadụ ka ndebe ego ewu abụ mmadụ mmadụ ka ndị ga onye ọbụla abịa n'ụlọ ọrụ mee olu ka nke debe ego nụ ka nje nwedebe nwanne m nụ na ego na-agụ agụ mmadụ na-ebike nka ọ na-eme ụwa ọgọ jede asọtọrị kedewa asọtọrị nwanne ị ga-ama atụgharị a ọgụ jede ọnabasa anụkwu obole nwanne m nụ nwa amaneke amaneke nwebe ezigbo nwa mbole nke igbo obole nwanne m anụkwu obole ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego ịgwa amadị nwanne m amandị iche nwanne m barista amandị iche barista nwa mmụeze ala ọkụ jede alụ nwanne m ayaba
Ngari ọma mmanwụ ekele ndebe mmadụ ka ndebe gọnụ chemba wa mama chemba mmanwụ na wene ụgbọalịlị ka ndebe mmadụ ka ndebe gọnụ ndebe mmadụ ka ndebe go chemba ezi nwanne m chemba amata wee gọnụ wee nata chemba biya wee gbala ọlọwazi ọnụ ọkụ ochi na apụta akụkọ chemba nwanne m mona ego nwanne chemba biko kelere m manụge badi miti ọyọma mmanwụ na-akwere ndebe mmadụ ka ndebe ego badi mmanwụ na-ahụ ọka badi dewekwa n'ụgwọ onye ọma ma ụwado mma badi ọyọmọ onye dịka okwute nwa mmala ọza nga bụ ụta gbabule nga bụ ụgbọ ogbule onye dịka okwute onye dịka okwute nwa mmala ọza mekene chido nwankwenu alụge chido nwanekwu igwe chido benu chido nwankwenu nwanekwu igwe ụbọchị alụge owu ji ka ndị etuzi gị nụ ọnọbasị ya ka ịkwụsị abịaghị gbanaga chido benu nwanne okeke ya bụ okeke na-ekwe idoko nke bụ nwanne bachọnụ ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego egwu abụọ mmadụ ka ndị bịanụ mmiri na-edebe nwanne olu ka nga debe ego ka ndị nwe debe nwanne m ego na-agbọ agụ mmadụ na-ebike nka ọ na-enụ ọkụ ojede onye kachi nwa m nọ nke bụ ada m nwanyị biko lote chukwu ike ya bụ ọkpara Chibuike nwa biko lote ya bụ onye aka ụwa nwa dị n'aka chukwu kere ụwa bunye mee ye mu otu a ye mu ibo me ọkọ yi me ye mu ye mu ọkọ je ị ga-ama ati ma ya bari je nwanne m nụ onye mịata nwanne m nwanne Taiwo chukwu Taiwo ekene chukwu ji n'ọfọ nwanne m nụ chukwu gozie gị nwanne m ọfọ mmanwụ na-akpọ eme ọfọ ọba adịjeri a na-agwa ndị onye ọra m biko kere konjọ ya ma konjavi biko kelele m ndọ motivu nwanne m motivu mmanwụ na-akpọ eme nwanne ike chukwu ake nwa ndọ ike mere m chiri n'oso nwanweze lenu ike na Lagos State landlord nwanne odogwu na ala nwanne n'oso nweze ndebe mmadụ ka ndebe ego ndebe mmadụ ka ndebe ego nwoke nwa mama kelebene nnadụ onye ọma m obi nwa mama eze ọmọgụ nwanne m ọnwụ a bụ aka